Italibwa wanda Samioron Obayasia Chief Prophet Alusegu Global Egwu ka iji bịa na nke maka odogwu uchi na nwata Nnamdi Nwachatu ya ọbala tule na-egbu ọbala akwụ odogwu ike bụrụ n'obwe na-agụ Ikolobia wanda sumodogwu ya egwu ijele egwu Ikolobia omeleme mgbaka ije sumodo ọ bụ onye ka anyị na-ekwu obodo ọ bụ onye ka anyị na-ekwu ọ bụ atakata gbọ nwanne m ụlọ ka eji amụ enyi odogwu na-ekele n'ihe omeni Ikolobia Nnamdi nwanne luo Chatu ya nụ nwanne m ochi na nwata bụ mmanwụ Nnamdi nwanne m Dr. Nnamdi nụ obele Nwachukwu gozila gozi alụolo na ọgadelu gị mma odogwu na-ekele gị omeni Ikolobia ijele dike ka mụ je mmapọ ijele dike ka mụ je ji egwu onye ọma Nnamdi bụ mmanwụ Nnamdi aka esi amụ nne m ụlọ Nnamdi nụ ọmụnya n'ime agụlụ eri bai Nnamdi bido wee towe na-eto esi eto ụgwọ si na nya ga-eje akwụkwọ arọgbu na-agụ ya weju iwu ka ọ bụ na oge emeri ya n'ọbịa ka ba kwuru na be gwara na ọ ga-agụ akwụkwọ nwanne m Nnamdi nụ na be gwara na ọ ga-agụ akwụkwọ ọbala tule dibịa ka okeme ụchi mgbọrọgwụ pụta ụwa onye ọma na ọ ga-adịlụ gị mma omeni Ikolobia Nnamdi bido wee mewe dibịa omenye oge na-apụ n'ụwa akala ka wee chawanụ akala ka wee pụta ibe n'obodo owesi na nya ga-emetara abụ owegwala ya nwanara na Anasaba welu na Anasaba niile chegbala n'ịlụ ya ụmụ n'ime Azabijo oge o ji gbala na ụlọ akala ka wee sụpụrụ Nnamdi wee jere India ịlụ na India Chukwu kelụgwa wee gozie onye ọmụma wee buli ka wee bata abụọ ya bụ ịkọbala tule n'ọbịa ka ogbu nata n'India ya bụ Nnamdi mewe ọfụma ụwa niile na-achọzi odogwu ezi oyi mụ Nnamdi ibe mena gị ma ibe mena anyị Ikerengo isogiliwe
kerenge obi salisali obi salisali obi salisali obi salisali obi salisali oya ụmụnne m anyị nwere onye anyị jide ebube nwanne m ochie na nwata obele nwachukwu na-emeli ife enani jere obodo dị n'iche n'iche wee natasịa ebe a bụ ka o jere ibutezie ike a na-agụrụ ọgwụ ọnụ ibo meleriwo nna ihe mụ nna m dị ndị na-enyela aka bara ụba ndị omelogo na barili nne o nwanne m nna m dị dike obere nwa na-ekele gị o odogwu onume kele gị o odogwu onume kele gị o mana nna m dị ụlọ ili na ịbụwa ka ọ lụrụ na Asaba webata Guleri banye ụlọ na-atọ ọ lụrụ na Guleri odogwu na m dị odogwu oji moto eme ọkụ oji ụlọ eme ọkụ ji ngwa egwu eme ogodogwu ndị ogbeli moto erika ndị ọlụlụ ụlọ galụla galụ ndị ogonyeli mejinu ma ndị ogonyeli ngwa egwu ịnanya na aba abalị ụba Chifu Nnamdi Chetoya ochi na nwata onye amụma Chifu Nnamdi Chetoya ochi na nwata ọbara tule Chifu Nnamdi Chetoya ochi na nwata n'iso ebilio ma na-eziokwu ịnụlị ya Chifu Nnamdi Chetoya ochi na nwata onye amụma Chifu Nnamdi Chetoya ọbara tule ndị Igbo ọbara tule Chifu Nnamdi Chetoya ochi na nwata nwanne kajala kajala ọ bụrụ ile ezeọmọgọ n'ozobili nwanne m nna m dịnụ ndị mmelụ ndị mmadụ eriga mana nna m ya ka a na-akpọ Chief Nnalụọ Chetoya onye ọkpụ Aguleri ọsị m kene nne ya ka nje kene mama nne m ụlọ ọmụmụ mama na ọ ga-adịlụ gị mma ụzọ oyibo Chetoya nna m eze nwanyị bụ odogwu nne m ụlọ nwa dị oluo olumili nne m ụlọ nna m ndị bụ odogwu nne m eze nwanyị dalụ na ọ ga-adịlụ gị mma osi m kene oliakụ ya nụ ka nje kene n'oliakụ Chinyere nwanyị ọma Chinyere Chetoya dalụ olu na ọ ga-adịlụ gị mma atameze nwanyị bụ odogwu Chinyere nwanyị ọma inenekete eze nwanyị ada nnene eze nwanyị nụ alụ olu na iso bịa nnekwu nwanyị ife ọmị na-eme n'anyị nụ ọbịa ka ji kene gị ọbụma Chinyere Chetoya adana m ekele gị o Chinyere watụlụ imenụ ụmụlụ ezigbo ụmụaka wee debezienụ ya mụlụ Chukwu emelia odogwu Chiemelia Chetoya ọgbara nna m ndị odogwu ọgbala na ochi na nwa eze Chukwu emeligo alụ na ọ ga-adịlụ gị mma ọgbala eze bụ eze ọ bụ nya mụlụ Chinelo nwanyị ọmalịcha na-ekele gị ada achalugo nwanyị ọma achalugo nwanyị alụ olu n'iso bịa ya mụlụ olu ebube Chukwu olu ebube nwanyị ya mụlụ Mmeso ọma ya mụlụ Chika Nsonu ya mụlụ mmasị Chukwu mmasị eze nwanyị ka ije kene ụmụnne eze bụ odogwu ụmụnne eze bụ eze
baba ka anyị na-akọwa Uchenna nwa mama Uchenna chetu ya alụ na ọ ga-adịrị gị mma ka ije kene ịgba n'ugo lolo n'ime ya nwanne m ịgba n'ugo ịgbago ọwa mmadụ ka na-akpọ Amechi chetu ya Amechi na ọ ga-adịrị gị mma Amechi nnelo nwanneluo nnelo chetu ya nụ nnalo na ọ ga-adịrị gị mma omeri ikorobịa obele eze nwanyị gbada Uju eze nwanyị nụ Uju na m ekele gị o Uju nwa aja kele Ezebugo nwanyị alụ na ọ ga-adịrị gị mma Ezebugo ada Antonia nwanyị mma dalụ olu n'ime nwunye dalụ na m ekele gị o Antonia dalụ olu n'isobilinu ife mene gị ma ife mene anyị mmiri na-ekene m ndị ọma ndị na-eme ọgọ bụ mmanwụ n'ọbụ maka nna m dị ka m ji wee bịa ihe ọma ochi na nwa ochi egwe na-atụrụ orumili chacha onye na-eji elu ọbịa ka egwu na-atụ nwanne m nna m ndị uchi na nwa na m ekele gị o mana ochi na nwata ọlụ dibịa ka ọ na-alụlụ anyị ọbịa ka eji ekwulu odogwu onye mụ nna m ndị ọ na-abụ ka mbela alịlị nabanụ nwanne m nna m ndị eli m ibi meli ibe mụ nna m ndị odogwu onye akpọrọ odogwu bụ odogwu onye akpọla eze ọmọgọ n'ụwa o nwere ibe ọ na-eme eji ekwulu odogwu ibe gwuru ka anyị na-emenụ ibe gwuru ka anyị na-emenụ ma mbịa ka ngwụlọ ọnụmụ ka mbịa ka ngwụlọ ọnụmụ ka mbịa ka ngwụlọ ọnụmụ ka mbịa ka ngwụlọ ọnụmụ ochimili mma gwọ na-ewe ya lọde ije na-abụ odogwu ịma na o nwere ugodogwu si eme ị na-enwe nsogbu n'abịa chọba eze nọ na ya uchi na nwata bụ odogwu ọ bụ na ị nụrụ odinu chọba na ochi na nwa ọ bụ na ị mụrụ nwanụ ichọbazie na ochi na nwa oge bunye gị nwa ka ịhụ n'anya nụ onye mochi na nwata ibe ọma imela anyị ka anyị ji ekwulu gị nwanne m ochi na nwanụ eze na anyị kelere odogwu onu mekele gị o odogwu onu mekele gị odogwu onu mekele gị o odogwu onu mekele gị odogwu onu mekele gị o ka n'ọgọ mụ ọgọ bụ ji onye nye ka mụ na-egwu onye bụ nwanne m odogo eze n'ime nwunye ọgọ bụ ji onye dalụ ụlọ n'izuru ọmụme dalụ ụlọ n'iso bịa mana asaba ka ị na-achọta aka ya ka na-ezi okwu bịa maka Chibuzo nwanne ya uzowa ntị adịkwa ka ndị ekene oli akụ mụ eze nwanyị ọmalịcha eze nwanyị ana obonye
ibobele ịbaji n'abalị oji mba achọla ugo nwanyị ugodia manarịa ụmụ nwanyị niile ebelechukwu zọba lọlọ na nwoke na adamu na-ekele gị o ọmalịcha onume ekele gị o lọlọ n'iso bịa lọlọ alụsi egwu gị na anụkwa ntị ka nke n'odogwu aka na egwu dị mma n'oso mmiri oyi chinechere m Philip King nwanne m chiboyi bụ mmanwụ aka na egwu dị mma chiboyi n'ịlụli anyị gwete a na-ekwu na nkete mmanwụ Philip King maka na eze bụ eze ndị arịkwa mmanwụ ndị chetu ya odogwu ọ sị m ke mekwego ọmụma mmanwụ nna m ndị bụ odogwu ochi na nwa ya ma ochi na nwa orumili ọ dị m ke n'ihe nnu na ihe na anya na bụsaga ihe nnu na ihe na ya ọ dị m ke n'otutu nzu akpa na bụ ezu n'ọmambala ọ dị m ke n'orumili nna nke n'orumili nna itobelu orumili tobili egwu na anyị ga na ka anyị jezi ole egwu ike mgbe ọsịọzọ na anyị ya abịakwa maka nna m ndị ka mgbe oji wee bịa ọbala tule eze dibịa nụ ọ bụ na ọ ga-ekwe omume ọkpa m akarịgo wee mume chiri ka mbụrụ gbawa ọkpa aka njizi agazi ibe emume chini na ọ ga-adị m mma n'obi odogwu na m ndị nụnụ elu m ibi mmeli ibe mụ daalụ na ọ ga-adịlụ gị mma ọchụtụ okele ọra Chifu Nnamdi Chetuya ochi na nwata onye amụma Chifu Nnamdi Chetuya ochi na nwata ọbara tule Chifu Nnamdi Chetuya ochi na nwata iso ebili Chifu Nnamdi Chetuya ochi na nwata onye amụma Chifu Nnamdi Chetuya ochi na nwata ọbara tule Chifu Nnamdi Chetuya ochi na nwata onye mụ nna m ndị ọ na-abụ ka mbe la alịlị nabanụ nwanne m nna m ndị nụ eli m ibi mmeli ibe mụ nna m ndị odogwu onye akpọrọ odogwu bụ odogwu onye akpọla eze ọmọgọ n'ụwa o nwere ife ọ na-eme eji ekwuru odogwu ibe gwuru ka anyị na-emenụ ibe gwuru ka anyị na-emenụ ma mbịa ka ngwụlọ ọnụ m ka mbịa ka ngwụlọ ọnụ m ka mbịa ka ngwụlọ ọnụ m ma mbịa ka ngwụlọ ọnụ m ochimili mma gwọ na-ewe ya lọde ije na-abụ odogwu ịma na o nwere ugodogwu si eme ị na-enwe nsogbu n'abịa chọba eze nọ na ya ochi na nwata bụ odogwu ọ bụ na ị nụrụ odinu chọba na ochi na nwa ọ bụ na ị mụrụ nwanụ ichọbazie na ochi na nwa oge ebunye gị nwa ka ịbụ n'anya nụ onye mochi na nwata ibe m imela anyị ka anyị ji ekwulu gị nwanne m ochi na nwanụ eze na anyị kenezi odogwu onu mekele gị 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 ka ndị aka n'ọgọ mụ ọgọ bụ chi
ka mụ na-ekwu onye bụ nwanne m nnukwu eze n'ime nwunye ọgọ bụ chi onye dalụolo n'izuru ọmụma dalụolo n'iso bịa mana asaba ka ị na-achọta aka ya ka na-eziokwu bịa maka Chibuzo nwanne ya uzowa ntị adịkwa ka ndị ekene oli akụ mụ eze nwanyị ọmalịcha eze nwanyị na obonye ugobele ịgọji n'abalị oji mba achọla ugo nwanyị ugodia manarịa mmụ nwanyị niile ebelechukwu zọba lọlọ na m okene adamu na-ekere gị o ọmalịcha onume ekere gị o lọlọ n'iso bịa lọlọ alụsi egwu gị na anụkwa ntị ka nkene odogwu aka na alụ egwu dị mma n'oso mmiri oyi chinechere m Philip King nwanne m Chiboyi bụ mmanwụ aka na alụ egwu dị mma Chiboyi n'ịlụli anyị gbote a na-ekwu na nkete mmanwụ Philip King maka na eze bụ eze ntị adịkwa mmanwụ ndị chetu ya odogwu ọ sị m ke nekwego ọfụma mmanwụ nna m ndị bụ odogwu ochi na nwa ya ma ochi na nwa orumili ọ sị m ke n'ihe nnu na ihe na anya na busaga ihe nnu na ihe na ya ọ sị m ke n'otutuzu akpa na bụ ezu na ọmambala ọ sị m ke n'orumili nina nke n'orumili nina itobelu orumili zobili egwu na anyị ga na ka ije n'ụlọ egwu ike mgbe osi ọzọ na anyị ya bịakwa maka nna m ndị ka mbụ ji wee bịa ọbala tụle eze dibịa nụ ọ bụ na ọ ga-ekwe omume ọkpa m akarịgo wee mume chini ka mbụrụ gbawa ọkpa aka njizi agazi ibe emume chini na ọ ga-adị m mma n'obi odogwu na m ndị nụnụ melu m ibi mmeli ibe mụ daalụ na ọ ga-adịlụ gị mma ọchụtụ okele ọra Chifu Nnamdi Chetuya ochi na nwata onye amụma Chifu Nnamdi Chetuya ochi na nwata ọbara tụle Chifu Nnamdi Chetuya ochi na nwata n'iso ebili Chifu Nnamdi Chetuya ochi na nwata onye amụma Chifu Nnamdi Chetuya ochi na nwata ọbara tụle Chifu Nnamdi Chetuya ochi na nwata n'iso onye mụ nna m ndị ọ na-abụ ka mbela alele nabanụ nwanne m nna m ndị nụ eli m ibi meli ibe mụ